Hi everyone, good evening. This is Ijele, the king of the game. He's on his way to just watch this video, my people. Thanks for watching. Ụbọchị tata bụ ụbọchị mkpụrụ ụbọchị 21 n'ọnwa March 2024. Akpụtago otu onye n'ụlọ ikpe. Gịnị mere eji kpụta ya bụ ofu onye n'ụlọ ikpe ka a ga-atụlecha ma nyocha? O nwere ihe ndị oyibo na-akpọ cyberbullying, na-akpọkwa ma cyber stalking, nke ndị uwe ojii na-akpọ cyber stalking, ma nke a na-akpọ defamation of character, ma nke a na-akpọ character assassination. Maka gịnị? Oyibo na-atọ ụtọ ma ọ bụ na a na-asụ ya na ngaị. Dịka ya bụ nwa amadi akpọrọ bịa n'ụlọ ikpe, unu fụrụ ihe mere ni. A gwara sị ya bịa baa ụgbọala ka ọ bịa banye moto, oke isi kpaka na iwu megidere ọ ga-afụ ndị ọkaikpe na-ekpechitere ya ọnụ ya. Elegharịrị anya ka akpọ ndị ọkaikpe wee megide wee were isi kọrọ ọhịa afụghị ndị ọkaikpe. O nwere ihe a ga-eme bụ na onye ji ikpe ekpeghị ikpe wee sị ya ngwa n'isi gara ajụ gị oyi n'ụlọ mkpọrọ. Nke a bụrụ ihe mmụta nyere unu. Maka gịnị? Ka ha rabụ ndị niile na-atụtụrụ unyego mmadụ, na-ata ya zụga na-ama erighiri, na-ata ya zụrụ na onye a bụ onye ohi. Mana ọ bụrụ na ị chọpụtabeghị na onye a bụ onye ohi, n'iwu Naijiria nke ikpeazụ a tazikwara ọjị ma mara ọgọdọ. Nwa bụ onye mgbasa ozi, abịaghị m ebe a ka m bịa kwa emo ma ọ bịa mụọ amụ, mana abịara m ebe a ka m mee gịnị? Ka m bịa lelee ka ya bụ ihe si aga. Maka na nke a gwara na ntị bụ asị, mana nke m fụrụ n'anya bụ gịnị? N'eziokwu ile anya efe ka nwa amadi asị na-eti mkpu, unu agbakwara m vidio, unu esekwara m pikchọ. Onye gwara gị nke a na ole nga? N'ụlọ ikpe ọbụla a na-enwe ndị midia, n'ụlọ ikpe ọbụla a na-enwe ndị nta akụkọ, o nweghị onye ga-asị na aga gba vidio na-aga. Ihe ji agbara vidio bụ ka ejide evidence na imere isi kpakakpaka ọ na-eme gị isi kpakakpaka, na imere by force ka ọ na-emere by force, ka imere n'obi gị banye moto ka ọ na-eme gị n'obi gị. Ya menya m nwa amadi eji m n'aka na ọ bụrụ na ịnọsi ya afọ n'one ekwuru na ị ga-anọ n'isi ga-eme gịnị? N'isi ga-ajụ gị oyi. Ka ha rabụ ndị na-ebute disunity n'ala Igbo, ka ha rabụ ndị na-ebute ọgbaghara n'ala Igbo. Ọ bụ na nwanne gị mee ihe ọjọọ, kama ị ga-akọrekt ya wutu obi ọcha obi dị nlo, itiregodi mkpu na onye a maka gịnị na ọ naghị eje ụka, maka gịnị na ọ na-eje ụka, maka gịnị na ọ naghị eje ụka, na onye a bụ onye otu anyị, onye abụrụ onye otu anyị, iwe na-ebute disunity. Ile anya n'ihe na-eko n'efere mba ụwa, ya bụ Facebook, social media, Twitter na Instagram, ịfụ na etu a ka ọnwụ mmadụ na-adị. Nọọ ihe ọbụla ị hapụrụ n'ụwa ka a ga-eje megide, ka a ga-eje erote gị. Ime mma ka ị ga-eje erote gị. Maka gịnị? Ọ bụrụ aka gị kwụ ọtọ na ozugbo ntị na-abụ na ịtọ nụrụ na anwụchikọọla gị. Ndị Igbo ndị ọ dị ga-eme gịnị? Ga-abịa okwu gị. Mana sinsi ụbọchị eji wee nwụchikọ ya bụ nwa amadi king of the game Udele, o nwebeghị ofu onye jụrụ ese, o nwebeghị ofu onye kpọrọ na fonu, sọsọ ndị ugwu na ndị ofe mmanụ. Ha bịa akọrọ ha fụ vidiyo ihe o mere ebe ọ teretịrị ga mmadụ na oge egbu onye ala famili n'iyi. Onye ọbụla gịnị? Onye ọbụla esere aka. Gị nwa bụ onye na-asọpọtụ ihe ọjọọ. Irotekwara na onwego mgbe gara aga ya bụ Udele kwuru wee dịna ya ndị Igbo niile, wee lee ndị Igbo na onweghị ihe ọbụla onye Igbo na-eme na-atọ ya bụ Udele ụtọ. Ofu onye kwuru okwu wee sị unu ahụzi na nga na ome gịnị? Na oyibo alabeghị. Eretere m mgbe gara aga afọ na abụ na ịtọ mgbe ya bụ Udele buru play card wee na-ekwute na High Court Abuja na maazị ga-anwụ na onye ohi. Ịbụ nkọrọ vidiyo nke o mekọrọ emebọsị ya ebe maazị kwuru sị hapụ ya ga-enye 2 minutes na insekuriti ya akwụsị. O ji ya bụ vidiyo mee gịnị? Mee ihe akaja eme ihe esa abịrị ma mee ihe a ji amụrụ amụ. Ụdị ihe nke ọ dị mma. Ọ maghị na dịka ị na-atụrụ mmadụ ihe ọzọ n'ọtụtụ na Jehova nke usoro nke ndị agha na-eme gịnị? Na-atụrụ gị ihe ọzọ. Kịta aka nwụchikọ na gị the same emo ị na-akpa maazị na o kwuru si nye 2 minutes ka o wee dobe mee ka sekuriti dị ka ewepụ insekuriti. Ya bụ ihe agaghị abịabịa gịnị? Aghọ n'ofu aka. Ngụ ọbụ onye na-asọpọtụ ihe ọjọọ. Edukwara vidiyo ebe ọ na-amụ ọkụ awa supreme leader bụ maazị Nnamdi Kanu maka na o kwuru si relizie na insekuriti ya akwụsị in 2 minutes. O were chie ọchị. Today ụwa niile achịbago ọchị. By our works we shall be remembered. Na ọnụ ọrụ anyị arụ n'ụwa ka a ga-eje erote anyị. Erotere mgbe gara aga mgbe m nwere nsogbu n'ụlọ ndị uwe ojii ka nye zara ọnụ m ma kwuo lekwa ka ihe si dị. Ya gba ofe egwu Ijele bupụtere m nwa taa m zụga. A ga-ekwu one gara one ma Telegram akaụntụ ebe ị na-ere ụmụ nwaanyị gba ọtọ, ma ebe ị na-ala ndị Igbo n'iyi, ma ebe ị na plan, ma onye ibe ị na-ekwu ekechikọ na ọ bụrụ na onye